ụtụtụ ọma nọ ụmụ ọdịnala Igbo. A sị nka chi taata bụ orie itere anyị ihe ọma ma ripụrụ anyị ihe ọjọọ. Anyị ga-ejere obodo na ada obodo. Onye chụba anyị ada, onye fụrụ anyị dụta nwa ya nwụ na nwa ọsọ ya nwụ. Osisi fụrụ anyị na-atụ ufere, a sị na ufere ya mapụ ya ọnụ. A sị m ihe anyị eri bịa, ihe eri anyị bịakwana. A sị m na anyị ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Maazị ndị enu na ndị ana, all the forces of nature, ka unu kwudoro ma gọzie ndị enyi m niile all over the world. Aka m bụkwa onye nke gị, Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na Odinana Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, isiokwu anyị n'ụbọchị taa bụ the importance of Okuku Agwu Awele. Ụtọji kpọrọ ya n'isi kpọọ ya Okuku Agwu Awele. Mana n'ụbọchị taa, ụtụtụ ejegoro na temple je gọọ ọfọ chụọ aja dị iche iche n'isi ndị enyi m and children all over the world. Jekwazie na altar kwubie okwu n'isi friends and well wishers na ndị na-emere anyị ọgọ dị iche iche. Onwe ndị na-enye anyị ihe onyinye dị iche iche. I really appreciate. Ụfọdụ na-aga ọbụna na ihe ọma ga na-emere ụnụ. Ndị niile fụrụ ihe anyị na-eme n'anya na ndị na-ahụ ha na-eche onyonyo anyị atụsara ya ndị ọzọ. A sị na kakaka ya mụ na jijiji ya mụ ụnụ. Onye echiche ihe ọjọọ ọbụla ọ ga-eme ụnụ ome onwe ya. Ya kpọkọ ezumezu mmụọ niile ndị mụ na ha so. Ndị nna achụrụ aja, ndị na-emere ihe na ndị na-emere m ihe, ndị na-eso na ndị na-eso m, ka anyị gozibo ụnụ all over the world. Ekwubie m okwu si na ihe ọma ga-eme na ụnụ ga-eweta ihe ọma dị na mba werata n'ụlọ, maka na akụrụ ụlọ ekwu onye kparịa nọ. Onye kpọkọ ezumezu mmụọ niile ndị kpọrọ m ọrụ ka ha chụgbuo onye ọbụla na-eche ihe ọjọọ ya eme ụnụ. Si na ọgwụ ọbụla ma ọwụ okwu ọjọọ ọbụla nwoke ma nwaanyị kwuru isi ụnụ na ọma adịnacha ile n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Chetakwa na nọ na February 6 ka anyị ga-ebido aja mbunye elu na aja ịpụta ihe nke anyị na-achụ kwa ọnwa. Nke ọnwa February a ga-ebido na 6th. A na-achụ ya bụ aja kwa ụbọchị for 14 days. Achụchazie ya bụ aja around up with aja ebunu, then mekwazia saraka. It will trace you to know na Ugochi to Odinana temple every day. Ndị mmadụ na-abịa iso wee rie, sorokwa ṅụọ, wee gọọ ọfọ isi ndị mmadụ. Maka na Ugochi to Odinana temple, ndị bịagoro ya bụ ebe ya ama na every day ọbụla anyị na-achụ aja na-eme saraka, anyị egbu anụ. Nwekwara ike sie pepe soup ma ọ bụ rice ma ọ bụ pepe soup ma ọ bụ agidi. Then na mmanya ga-adị ya. Ndị na-abịakwa na ama na ha na-aṅụ mmanya of their choice, ya ndị biya dị ya ma ọtụ dị nke ọ bụla onye chọrọ. Etu a ka esi eme saraka. Ya nwekwazi ndị na-abịa wuti mkpa dị iche iche. Yes.
Obuko my norms. No one wanna be an Ugochi to na temple. I'm a body na. As long as you know what Makabia be genuine. However, we don't support laziness. And then with genuine concern, whether more financial or spiritual, we try our best. Makana haja kaya nacho. So, abone choice na nyabaja. He we send the room prayer request again. And was they get to get where contribute your token towards that sacrifice. And I just ka ofu nke buabo echefukwana na Ugochi tubelu na temple na every Sunday na ị na-eme counseling bido na 8 to 2 p.m. So mana mbọsị ọbụla ị ga-abịa ị akaba ahụ chaachị ya m ka anyị book appointment ka mmadụ gara ịdị beyond ndị nwere ike ipe attention adequately. Then ewezuga nke a na ihe niile ị kwesịrị ịma is my mission and vision to mentor as many people as possible. Abụ m onye nchụaja ikwubiri gị okwu na ịchụrụ gị aja dị iche iche maka chidimma. So ihe m na-achọ ịgwa gị, I came with message of hope today. Don't give up. I can tell you no one ndị ọnọdụ ha dị njọ karịa nke gị, but today na smiling. What you need is confidence, consistency, never to give up. I can tell you, Mogadema. But you have to believe and be convinced. Odinana Igbo, I can tell you, any problem you did not solve using Odinana method will be very difficult for you to solve it using Ndanyari method. Quote me anywhere. What you are doing, if you are not getting results right now, two things are involved. It's either you are not doing the right thing, or you have not done the right thing consistently enough to create massive results. Consistency is the key. During the interview with Osembo, he says, actually, Akero Koshi, where you can win these medals upon medals. What he says is consistency is the key. Determination to succeed. Never you push a little and say you're tired. If you are tired, anybody that is tired in this gross material should know that you have already made up your mind that you want to be withdrawn to the great beyond. You know what I mean? So once there is life, there is hope. One condition in on the hopeless. When they none at that or but today they're smiling. They give you mad. I have tested money. I have tested poverty. Even before initially, I was doing very well, but when I decided not to do this work, I received brala. Chill, I accepted. And everything is turning back in multiple fold. Do you get? So whatever that is your challenge, what is important is conviction. What you need to do is to align yourself with your forces. Align yourself with your ancestors. Believe in me, they will never disappoint you. As long as you remain steadfast. Onwero ihe ọbụla bụ ihe
iji ezigbo obi wee na-ayọ, especially your forces, especially your ancestors, that will not be answered. But like I always say, Odinana is not magical. Yes, I will tell you, be honest with you. When you are expecting new things to begin to happen in your life, you need to change your mindset. You need to change the wrong mindset you normally have. You need to be consistent. You need to always do the right thing. Then I can assure you that whatever that is your heart desire must come. Example, if you are looking for goodies, you must try as much as possible to sow goodies. And never you be envious about another person's success. You got that? Can take away look at Kamakano Jim Madonana. Jumwe. Now, Bassa Pobi. I will go to modern well. But that's a topic I went today. Maybe the guru digress a little. Guinea Bagu. Makane got here Bagu. You were got Uru Agu Bal. And we have women. Guinea Bagu. Agu is Igbo language. Agu Bike. Agu bụ spirit more not behind every given talent. Nke bụ eziokwu bụ na no human being nọ on earth enwero talent o nwere. Kpọọ ya onyinye amara n'ebe o nwere the strength. Because like I always say, in life there is always positive and negative. Enwere your strength and your weakness. That's your strength. Is your onyinye amara. Then, where people normally have greatest challenge is how to utilize that their strength. Ka o bido bụrụ ihe ga-enyere ha aka na ndụ a, nyere ha aka ịpụta ihe, nyere ha aka inweta ezu ọchịchị obi ha n'ụwa. So what I can tell you in that one is try to monetize that your talent. Try to install your Agwu. Your Agwu is the spirit behind that your talent. And all your that your Agwu will propel, is like the propelling force behind that your gift. Ka gift ochitobado ego. Ana m like ihe ọmụmatụ. Ọ bụrụ na ị haziri agwụgwa ọfụma, what it means is that spiritually you did not harmonize the forces around you. This role was that he who does not plan is planning to fail. Yes. He who does not plan is planning to fail. So, for you to harmonize the forces and the Nyamara Sugino, you need to put everything in check. There must be harmony. That onyinye amara Chineke nyere gị
bụ ya strength. Enwere ụmụ mmụọ sienu, and echefukwana na mmụọ ọbụla na-eso mmadụ esighị n'ikwu nne ya, o si n'ikwu nne ya. Enwere either from ikwu nne gị ma ọ bụ ikwu nna gị ebe mmụọ so gị nụ si side isi wee nwetakarịa oyiri na ihe so gị nụ, nwere ike isi n'ikwu nne ma ọ bụ ikwu nna gị. Ya bụ agwụ. Ndị ụka kpọrọ ya onyinye amara nke mmụọ nsọ. Na ihe m chọrọ ịkọwalụ gị bụ n'ọdịnala Igbo, agwụ bụ nnukwu mmemme. Ghọtara ya? Agwụ bụ nnukwu mmemme. Onye ọbụla nọ n'ụwa nwere agwụ, kama na o nwere ndị agwụ nke ha karịrị nke ibe ha. Andị ọkwa etu ahụ agwụ ụfọdụ si karịa nke ibe ha ka nkwado so agwụ si wee dị iche iche. That agwụ we are seeing is a great force. Let me explain things so that you understand how things work. In ọdịnala Igbo, ndị be anyị ma na agwụ, ịlụ agwụ dị very important. Kama na ihe ndị ọcha mere anyị, ndị anyarị mere anyị dị too much. They came and destroyed the basic foundation, the fabrics of who we are. Nwatakịrị wee gara akpa aghara ịrụ ọrụ ya agwụ ọchịkọ ọnụ. Mana ụka bịara, ndị anyarị wee kọtọọ every aspect, the engine room of our own existence as humans. Mgbe a na-alụ agwụ, ịfụ na nka na ụzụ ndị be anyị dị so high. Some of the things in the body they develop, we have been doing it even long time before even the arrival of the Igbos. Have you ever asked yourself, how come the body to a malo? Wepụta nka mmadụ ama na-enwe ike ije ghọta bute akwụ, process ya on the undergo so many processing method na-eji emepụta mmanụ nri. Mgbe etu esi process garị, mgbe etu esi alụ so many things, sikweta abanye etu esi alụ some science thing. Adịm ekwuzi mgbe etu esi wee develop Ogbunigwe during the war. Ma mkpọ na the rest of them, who gave them the knowledge? Do you think that those technicalities ndị be anyị na-eme, do you think na ọ bụ ndị ọcha akụziri anyị ya? All in days, even in those start mud house, ndị ọcha abụrụ ha nwa gwara anyị na be anyị enwe ọnụ ụzọ nwee window. Those olden days nwere enwe ike isi na mud bed. Emesịa that mud bed ya, o nwere ka esi adọba ọkụ na bed ya, to make that bed, that mud bed ya warm, of which na onye dị n'ime na oyi ama na-atụ ya. Ọ bụrụ na nkụzibere ihe ụfọdụ ihe nka na ụzụ ndị be anyị mesịrị, iwe mmalụ na anyị dịbe ime wee debe n'oke. Kụrụ onye gwara ndị be anyị na-enwere ike iweta ahịfịa nka weta ahịfịa nka ọgwọ ihe dị etu a. Before gị nwa na-ene ma ya, some of ndị ochie bụ ndị amụrụ n'ụlọ ọgwụ amụrụ n'ụlọ. Kụrụ onye gwara our forefathers, our mothers, etu onye nwere ike isi wee na mmadụ nwa, na etu a ga-esi wee mee ihe many things, na etu a ga-esi wee gwọ ọrịa dị iche iche. Even today, enwere ụfọdụ ọrịa bụ iwu riri na ị ga-eyuruziriri ọdịnala method. Enwere ọgwụ oyibo. Ọgwụ oyibo ka na odibi maintenance. Example, enye ule.
onye enye ule na-eme na-edefine even antibiotics. Mana ụfọdụ na-abịa were ọdịnala mgbọrọgwụ na mkpa ife dịkwa na anaba anyị wee gwa enye ule na kpamkpam. I'm a living witness to that. Ịghọtara ya? So ihe na-achọ ịkọwalụ gị bụ na science wise they are not ahead of us. Ihe ndị be anyị na-ala akị bụ enable playing ground, the materials, the resources, the support ka arụ wonders. Ka mmadụ kara ofu atọ abịa n'ala Igbo onwe ha na-akpọ asị nọ ndị ọka na-akpọ ụzụ. Ha gbudoro ụzụ lụta mgbe a na-akpọ ụzụ ma gold a na-eyi ha na-akpọ ya daba anyị. Ọ bụrụ ndị ụka ọbịa gosiri anyị ka esi akpụ gold. Ọ bụrụ ndị ụka ọbịa gosiri anyị ka esi akpụ gold. Ọ bụrụ ndị ụka ọbịa na ndị anyarị ha ọ bụrụ ha nwa kụziri ndị ọka ka esi akpụgido ọhịa na akpụgido ụzụ wee kpụta egbe. If everything is in the right shape with government support, today only in Eastern Nigeria we develop what will solve the Nigerian problem. We need already ego n'ahịa. Ịghọtara ya? Ma iji si n'obodo ọdọ eme import. A na-ekwuzi okwu refining. During the war time, I was not there then, but I know even my village, a tank, edge were refined crude oil those days during the Biafran war is still there. Our people refined crude processes. This is an equal refinery. Even in Jago na Southern Nigeria, even Niger Delta, a lot of people are still doing it. Here now, Manaka go to refining during the war. They are refining, most of them are not even educated. But who gave them the knowledge? Let me tell you what is Agwu. Agwu is a spirit that if you coordinate your Agwu, sometimes create quiet a time with your Agwu to think, you will receive inspiration. Agwu is your in room that coordinates your activities. Agwu is a spiritual force. Agwu will guide you. Agwu will inspire you. Agwu will give you inspiration how to develop some certain things. But since kwa basara wa wacha mso no nwere Agwu, family Agwu, ihe ndị na-emekarị. Nwe family ya bata na ya nka n'ụzụ ha wụ ewa. Ha nwere A1. Ụfọdụ ụmụ ndị nka azụmahịa ha nwere A1. So mana ihe na-achịkọwa bụ rụọ Agwu gị. Mgbe ọ na-erụchala ọ bụrụ na ị mara ihe wu ya calling, ịrụcha Agwu gị, you will see that your Agwu will start giving you inspiration towards a direction. Achọrọ ka ị gaa ka ị wee dee ude. So pay serious attention whenever it is mentioned Agwu. Onye ọbụla nwere Agwu kama na enwere ndị Agwu ha dị higher than nke ibe ha. O nwere ndị Agwu ha bidogo nyewe ha nsogbu nwere ka agbata ya n'afa. So na Agwu na-agbatara Agwu n'afa gị does not mean na ị nwere Agwu. Ịghọtara ya? Then come by another stage. Ọ bụrụ na a chọrọ ịrụrụ mmadụ Agwu, enwere many ways esi alụ Agwu. Ọnwụ na achọrọ ịrụ mmadụ Agwu n'ana. Mana before a na-alụrụ gị Agwu n'ana, ọ is either na Igbo dibịa ma ọ bụ na ngwurube nna gị na-eme ụka. Na ngwurube nna gị adịghị anaghị eme ụka. Mana ọ bụrụ na ngwurube nna gị wụ ngwuru ndị eriri eri ka kwetara n'ụka, ebe ịrụ Agwu ha nwere ike sị na agwụrụ ha ọgwụ. Ịghọtara ya? I will still tell you a solution to that. Mana achị ịrụ Agwu properly mgbe m na-akwado ime dibịa. Ngwurube nna m ngwuru ejere ụka mana mgbe ọlụ abịazi nyewe m nsogbu, I don't have any other choice
than isi Abuja nata. Benna. My father is no more. I told my mother, and nobody will stop me from doing this all. And now no only able no go phone na ihe nke a eruo na to matter of life and death. Ebe do go say we say na ọ na ebe no permission can rụọ ọrụ a. I don't mind. Enwere m ike ịpụ despite the fact na m bụ diọkpara. Enwere m ike ijebe na ana dị n'azụ adụrụ n'ime ngwu. Ebido delu no dị osi no do go to that extent. But often I'm the very mean. She gave her consent. But what's the man, I'm somebody now before I take that decision. It wasn't easy for me. And there must be a reason and a force behind that me. They had that my decision. She know okay, so she surrender. Well, what the boy couldn't and they couldn't. For the fact that they couldn't them direct. Ndị amụnye na nne m n'afọ na-eje ụka ndị eriri ama m na ha ama ekwe. So I went to another family bụkwa the same clan with my mother. Somebody there came and stood by my side. Normally we mee etu esi eme ya ndị niile anwa ma ndị ikwu nne m bịara enyekwara ha ma ji na ọkụkọ ma ntu ọsọ nwe ka esi eme ya bụ mmemme ma oke niile dere ha. Bịakwara be nna m the oldest man na our own clan onye isi agwụ anyị ọ na-efe arụsị ba bịakwa nyekwu ya oke ma ji na ọkụkọ ma ihe niile suenu. Ọkwa enyi nwoke bụkwa dibịa na-efe arụsị ngene be anyị mkpọkụ ya ọbịa. Echefukwana ụbọchị ya na-alụ ọgwụ iyi enwe ofu agwụ m dịdị ya. Ndị ikwu nne m binye m ike nye m ọfọ gọzikwazi nzu nye m nzu si m na mgbe ọwụ na m were nzu tụọ n'ala na ụmụ mmụọ ga-anụ unu m na mmemme ihe anyị rịba ama dị iche iche na agwụ m ga-akwụdoro m dee ude okwubiche okwu gọzie m. Ndị be nna gọzikwa m nwanna gọzikwa m nyekwa m ọfọ plus ọfọ m ọ bụrụ one ọfọ ịtọ. Enyi m nwoke bụ jikwa ọfọ arụsị be anyị ngene nyekwa m ọfọ enyi ọ bụrụ ọfọ ịnọ. Den mụ na onwe m tizie ọfọ awele mmeji na-agọzi ndị mmadụ na-ekwupi okwu ntiye ọ bụrụ ọfọ one ọ bụrụ ọfọ ise. Ọfọ ise ahụ edebere ha ncha niile na wee gbaa ha orikọ. Nwere iburu dibịa ya aghọta ihe igbo orikọ. O nwere ihe a na-eweta wee gbaa ha niile orikọ wee gwuo m ọfọ niile a na ha niile ga na-arụkọ ọrụ ọnụ. This different 5 powers put together ha ga na-arụkọ ọrụ ọnụ. Nkata mara ya gwa ụkpa mara agwa nkata. Ihe ọ pụtara na ịgbara ha orikọ ọbụla na ị nwere ike igburu ha ofu anụ ofu ebulu ha niile. They will be working in harmony because nothing is bigger than harmonization. Harmonize ya bụkọ ha niile ọ n'okpuru ofu ọfọ. Mgbe anyị emechara ndatị n'ụbọchị a ka echiri m dibịa wee waa ihe a na-akpọ iwe akpa aja maka na agwụ ha rụcha alụghị agwụ ọ bụzie na iwu onye eme dibịa ịwazie akpa aja. O meziri nke m saa mile waa akpa aja. Mgbe aka m bido tụba nzu line 7 ekoye ma akpa agwụ akpa na-ekoye ndị dibịa. Ịnwa processes etu esi eme etu ọ bụrụ ijegwa ụbọchị a na-echifara processes fụna na ịwa akpa aja ya echighị dibịa nkwalụ processes. Adị m ekwu maka onye follow through the ranks. Adị m ekwu okwu maka onye pụta na Facebook obere oge si na agwụ mara emekasị na ya bụ dibịa. No, I'm talking about onye follow the ranks. Then anyị rụcha agwụ anwa agwụ ma nwere ike nga agwụ ma nwere ezumezu agwụ maka na nchọrọ ime dibịa. Agwụ ma na temple nwere okuku agwụ anọ ka like altar where agwụ niile ikwu nne na agwụ ikwu nna where they normally eat together
where they normally take off from. Ha na-apụ na-abata. Ọ bụkwa ndị iwe onye alụgoro agwụ ma ọ niile pay attention na alụrụ agwụ. Ọ bụkwa ndị alụrụ agwụ na ụmụazị nọ ndị tolitegoro mara ihe wee lụọrọ ha agwụ. Agwụ na-eme alụcha alụghị agwụ ikwu nne na agwụ ikwu nna. Alụcha alụghị agwụ, ndị na-alụ agwụ ga-etinye ogirisi asị na ọpụpụ agwụ ya na ogirisi ọzọ a ga-etinye asị mbata agwụ, meaning maka na ha ma na agwụ spirit, agwụ ga na-apụ apụ na-abata abata, mmụọ na-apụ apụ. Ịghọtara ya? So emesịa ya, ọ bụkwa ndị onye chọrọ ịlụ okuku mana onye mago na-ekere ọlụ eke, ọ bụ mmadụ niile ma maka ya. Ọgwa nna chọrọ ịlụ okuku, okuku a ga-enwekwa okuku enwekwa mbata na ọpụpụ. Ịghọtara ya? Example, ọ bụrụ na m ji ihe a na-akpọ okuku anọ ka ọnụ ya ka ụfọdụ na-akpọ ọba. Yes, okuku abụọ ka m esi mara ya atụ ihe a na-akpọ okuku. Okuku a bụ ihe a ọban. Okuku a bụ ihe a na-abụ mgbe gburugburu a na-eji agba mmiri, obere ọnụ onwe obere ọnụ bịa enwe ihe dịka ite. Ka mmakwara ya atụ etu ya esi ghọta ya. Ime ihe a na-akpọ ịchaka eji agụ egwu. Ihe a dị n'ime ya ewerezie mkpụrụ akara na eriri wee gaa bead around it. Ị na-akụzi aka ọ na-eme noise. Nke a dị n'ime ya ka a na-akpọ okuku. Yes, okuku anwa ka ọ ya bụ dibịa maara anya ọbịa, anwa ebe a ya akpọpie mbata agwụ na another small hole, ọpụpụ agwụ na-abata n'abụ. Ya? So ịghọta ihe dị n'agwụ na dibịa na-enwe ya, ga-adị n'ụlọ ọrịa ọ na-echukwu ya. Na onye nkịtị ya enwedebe ebe alụrụ agwụ n'ala. Onye enwedebe ebe alụrụ agwụ n'ala. Then alụchara ya agwụ a na anwa. Alụchara ya agwụ a na anwa. Then mana ọ bụzie na ọdịbịa wee onye ya agazi nwee ọda ezumezu na ihe ndị ọzọ so n'ekuku agwụ. Mana e nwere ndị si na famili na-eje ụka, na famili be ha ama ekweta ka alụọrọ ha agwụ n'ala, maọbụ na pastọ, maọbụ na famili anyị ka ọlụ agwụ. Ọ bụrụ ọsọ na alụrụ agwụ n'ala, alụcha alụghị agwụ etu esi alụ agwụ, anyị enwe ite mmiri maọbụ ọkụ dị n'ihu ebe alụrụ agwụ, aka na-agbanye ihe ya na-agbanye mmiri daily, make sure na mmiri ada ata na ya. Ịghọtara ya? So ọ bụrụ na ị nọ township, o nwere ike ifia gị ahụ unless na nwezi dibịa gbere gị ya na temporal one na bie na-agbara ya mmiri. Ma ọkwazina na-alụrụ okuku agwụ. Na ihe m na-alụ okuku agwụ na-eweta wele, maka na agwụ anwa ga-ewetara gị Chidimma. So nchọzie ihe m na-alụ ndị mmadụ mbịazi alụọrụ ha okuku agwụ. Okuku agwụ awele awụ bifo alụọrụ ya onye ọ dị lasị na anyị ga-arụ n'ọlụ gị. Nke mbụ na anyị ebudo gbagodoro gị afa miri emi. Agbachala gị afa miri emi, amara ihe dị n'ụzọ gị. Agbachazi afa dị miri emi, gbachaa ya, alụọ ọrụ dị n'ụzọ, setụrụ ma chi gị, ma ọ bụ ndị si from water element, setụrụ ndị ichie, setụrụ ezumezu mmụọ niile gị na ha so. Ewe wetazi okuku a wee kpọtuo ha niile n'ime okuku. Gwazie ha na taata akpọtuo ha niile n'ime okuku. Ha kwudoro gị, ha ga na-erikọ ọnụ, ha ga na-alụkọ ọrụ ọnụ. Akpọtụcha ha ncha niile ezumezu mmụọ niile gị na ha so, agba ha niile orikọ. Ọnọdụ ka ibiri install ya altar na spiritual altar. Emecha ha niile install, agba ha orikọ, wakee ya, gwazie ha na ya egburu ha egburu iji wee gba ha orikọ. Gwazie ha na ha ga na-eri egburu. Ọ bụrụ na side be anyị, ihe agwụ anyị na-eri iwu oke na nwunye, oke ọkpa na nnekwu, oke ọkpa maka ndị oke agwụ, nnekwu maka ndị nnekwu agwụ, denụ na-ebunu cheche ọkpa anọ. Agwazie ife ha ga na-eri, gwa ha kwudoro n'ọgwụ ihe ha chụta ka ha ga na-eri. Ọ na okuku a ka ị ga na-agọdozi. Ọ bụrụ na ịrụchago chukwachago chi gị, instead of ichikwazi chi gị iche, chukwa ndị mmiri iche, chukwa ndị ichie iche, ịkpọpụ ha niile n'ime okuku. Ịchọzi igbu ebulu, gbuoro ha ofu ebulu ha niile ka o kwe ume.
agwụ a na-eje na-abata ọfọma agwụ a ka a ga-esi wee je na-eme gịnị na kọntrol ihe gbasara gị. Example na onwe onye chọọ ka o merụ gị ọgọ, agwụ a ka ị ga-eji ọjị ekwusi agwụ ndo ya biko ya mee ka ihe dị etu a merụ gị na ọ bụrụ na o merụ n'ihi emerie nka agwụ a na-eje na-abata ịghọtara ya. So Okuku Agwu Awele dị nnukwu mkpa. Okuku Agwu Awele a na-ekwu maka ya bụ etu m si alụ. Okuku Agwu Awele abụrụ ọgwụ. Okuku Agwu Awele abụrụ ọgwụ maka na agwụ, you understand, ihe niile a na-etinye na ya bụ ihe gbasara agwụ mana ekere ọrụ eke, ọ bụrụ mmadụ niile na-arụ ya. Ọ bụrụ ọgwụ, ọ bụrụ oke ite, o nwere any after effect ọbụla maka na agwụ enwere any after effect. Agwụ ikwu nne na agwụ ikwu nna ka a na-akpọku n'ime okuku kpọkụta oche onye ụwa, ndị ichie nwoke na ndị ichie nwaanyị na ezumezu mmụọ niile so onye anwa wee gba ha niile orikọ n'ime okuku, gwazie ya ka a na-achụta ego na ihe ha chụta ka ha gara eri. Mmụọ ha na-achụta ego, ị na-egburu ha oke ọba nnekwu, ọchị ijiri igburu ha ọkụ igboro ha oke ọbara nnekwu, mana ọ bụrụ na ị chọrọ igburu ha ichi ọkpa na igboro ha ọgwụ. Ịghọtara ya? Ọ bụrụ na ị nwere Okuku Agwu Awele, ọ ga na-adị ka ihe gbasara gị na harmonized ya. Ekwesịrị inwe altar ya ezumezu mmụọ ga na-achịkọta ihe gbasara gị wee na-akwụdoro gị ka i wee na-edu ude. Okuku Agwu Awele dị very active maka na agwụ na-achụta ego. Mụ nwa dibịa enwere m nke m. And onye na obodo oyibo ya enweghị Okuku Agwu Awele ọdụ n'ụlọ. Ọ bụrụ na ọ dị na be m, adị m echukwara gị. Ọkwa na ị chọrọ iburu ebudo na be gị, fine, na-echukwu ya. Agwụ na-achụta ihe na-enye maka na onye ekene sonye ekene ya. O nwekwara ndị nwere kọl, ndị chọrọ ịlụ n'ụka, mana ịchọgo na ịlụ n'ụka maka mpịawa azụ ihe nwere ihe gbasara agwụ hazie so that agwụ a abụzie ya aba spiritual force behind whatever you are doing n'ụdị ọbụla, whether ma ị na-azụ ahịa, ma ị na-eme biznes ụka, ma ọ bụ nke ọbụla ị na-eme. Ọ bụrụ na ibinye agwụ oche, hazie agwụ ọfụma, gwa agwụ chụtawa ego. Ịghọtara ya? Nwa ajụjụ ị nwere na ihe a nkụzi taa, the importance of Okuku Agwu Awele, ọ ihe kwesịrị na ọ bụ na arụsị alụ ọrụ, mana anyị na-arụ ya mmadụ ọnya bụzu n'ihe ikpeazụ arụsị alụ mmadụ ọrụ, akpọzie ezumezu mmụọ niile ma chi onye owu ya ndị ochukwago ha na ochukwago na unu chukwazie ya. Onye ka ọ na-awa emechazie chidi mmadụ na-ede ude. Si nwe ajụjụ ị nwere n'ihe nkụwa taa, sendịarụ meseji Ogbuefi EZE-ANA Ugochi tubelu oraifite afọ ya enweta na YouTube. She send the message na WhatsApp, send them 08057837672. Ogbuefi EZE-ANA Ugochi tubelu. Ọ bụrụ ewu na ị ga-achọ ka ị kpọọ m na video call now or voice call immediately maka na o nwere ike na-alụ ọrụ, onwe ike ya dị na available, enwere m ike switch off, enwere m ike mee pikina maka na a na-alụ ọrụ mmụọ ụfọdụ, nwere ebe need concentration, need distraction. Ịghọtara ya? Mana ọ bụrụ na ị chọọ ka ị nweta quick response from me, drop or voice note or dee message na WhatsApp. Ọ bụrụ na m respond immediately, manụ nwe ọrụ nji n'aka, mana ngwa ngwa hapụrụ ọrụ nji n'aka ozugbo, I will normally respond to all the messages sent to me. Ya gazie na ịwọcha message vidio tụsara onye ọzọ, you could save the life. Daalụ. Ya gazie n'ọfọ.